anyị gosi gị na mmadụ na-aga n'udo anya gị. Ka amara udo n'ihe kekebinyela ụlọ ka ihe mụba n'etiti unu site ugbu a ruo mgbe niile ebighị ebi. Tolu Chineke anyị dị mma, ya gazie ka anyị were oche anyị. Anyị ameli oge so much maka taa bụ ụbọchị mmemme, ya gazie. Ebe ọ bụla anyị zukọrọ dịka ụmụ Chineke, anyị kwesịrị ịlụlụ nwa nkenke okwu iji wee na-akpọchigata obi anyị na mmụọ anyị ụlọ. Tolu Chineke anyị ga-eji ohere a nụrụ nwa nkenke okwu amamife, okwu ga-enye anyị ezi nghọta na ezi akọ na uche. Maka ọtụtụ mgbe anyị bụ ndị Afrịka, ndị Igbo in particular, atụfuola njirimara anyị. Ọ bụ n'ụdị ọnọdụ a anyị nọkọ, anyị akpatụsị aka n'ife dị mkpa anyị kwesịrị mara n'ime ndụ anyị iji wee kpọghachi akọ na uche anyị azụ n'ihe nketa nke Chineke nyere anyị. It is a golden opportunity for this Godian religion to mankind. Ọ bụ ife bara oke uru, ihe ọma Chukwu mekachara anyị bụ ndị Afrịka, karịsịa ndị Igbo, maka abịa n'ụwa niile gbaa gburugburu, ndị ụka na-elu ya n'isi ọkankọ bụ ndị Afrịka. Abịa na Naịjirịa, ndị ọka n'isi bụ ndị Igbo. Anọfa na-emekarị mkpọtụ, mana ọtụtụ mgbe ọ na-ewute mgbe mmadụ nọ n'ife na-edoghị ya anya were n'anya isi. Mgbe mmadụ na-eme ife ọ na-eme, ọ da-afuru n'ime ya. Every year in ofu mark time, no movement, no forward march. Ị na-eme ife for many donkey years, no benefit, no outcome. Ị ka nọdụ n'ime ya. Ma mgbe ife onye na-ekwu eziokwu na onye si ezi ụzọ, ị na-aghọtafie ya dịka onye na-amaghị ife ọ na-eme. But thank God for some people today bụ ndị nzọpụta nke ụwa. Ọtụtụ ndị mmadụ apụtara taa bụrụ ndị nzọpụta nke ụwa, maka na akwụkwọ ndị si n'obodo dị anya wee bịaba anyị na-akọrọ anyị na ọ bụ naanị otu onye bụ onye nzọpụta nke ụwa niile.
But today, eziokwu nke akụghị mmiri, eziokwu nke si n'ezi akọ na uche emeela ka anyị mata nke ọma na ọ bụghị otu onye bụ onye nzọpụta, na ndị nzọpụta na-anọ n'ụwa n'oge abụ n'oge na agbụrụ dị iche iche. Obodo ọbụla enweghị ndị nzọpụta na-ana n'iyi, agbụrụ ọbụla na-enweghị ndị nzọpụta na-ana n'iyi. And coming to the truth, the fact, anyị ga-ama na onye a gwara ịbụ onye nzọpụta anọkwa ndụ taa. Wee na-ajụ, nne nwụrụ anwụ ọ pụrụ iche nwa dị ndụ ala? Nne nwụrụ anwụ ọ pụrụ iche nwa dị ndụ ala? It's not possible. A dead man can never breastfeed a living child. It's not possible. Ọ bụrụ na o nwere rụrụ ọrụ n'oge gara aga, ọ hụrụ ya ndị ọ fụrụ anya n'oge anwa. And anyị ma na onye ọrụ na-alụ ọrụ nwee mpaghara ụwa ebe o si bịa na ebe ọ ga-esi wee rụọ ọrụ ya. Dịka onye a kọrọ anyị fanyere ọtụtụ afọ dị iche iche, they formulated a lot of names and a lot of false teachings. Anyị ma na onye anwa na mgbe ọ bịara kpọọ na be nna ekọrọ ebe a na-akpọ Juu, onye amadụ ka Ben Joshua Joseph, fakpọrọ Jizọs, or fakpọrọ whatever name they may. But anyị ma na ezi afa ya o ji bụ ọkwa na ebe Afrịka bụ Ben Joshua Joseph n'Egypt, ebe a na-akpọ the University of Chope in Alexandria. Anyị ma na oge ọ bịa n'ụwa na ebe ọ bịara bụ na be nna ebu na Juu, na ndị ọbịa zọpụta zie ozi ọma gbafe eziokwu bụ ndị be nna ya. Even in their Bible, it made it very clear. O kwuru na akwụkwọ ha bụ akwụkwọ ndị Juu si na ya bịara maka ndị ala ọzọ, kama na ya bịara ịchọ na ịzọpụta ụmụ atụrụ nke Israel nke furu efu. There was a portion of the Bible that stated it very clear. It says, oge nwaanyị Samarian kpọtara nwa ya nwere mmụọ ọjọọ ka ọ zọpụta. O nyere anya fụrụ nwaanyị Samaria, ọ sị nwaanyị na ya na-ewere ndị dịrị ụmụ tụpụ ụmụ nkịta n'ilo. Ka ife nke a na-egosi gị na ya bịara maka ụlọ, bịara particularly for his people. Tolu Chineke anyị. Nwaanyị tie mkpu gaa n'iru na nwa Joseph zọpụta ụmụ nwa m na mma na ị ga-eme ya. Ọ sị abịaghị m maka ndị ala ọzọ, kama abịa m ịchọ na ịzọpụta ụmụ atụrụ nke Israel bụ nke furu efu. Tata, you want to attach yourself in the name of religion. I want to tell us there are a lot of saviors amongst us. Ndị nzọpụta riri nne. Mmadụ ka Ogbuefi Eze-Ana Ugochi tubere. O so n'otu ya na ndị nzọpụta. Ọ na ikwe ka akụkụ Chineke kerie n'aka. Ikwe ka akụkụ Chineke mee ka ọ nọ n'etiti anyị aka. Ọ dị ọtụtụ mmadụ si azọpụta ndị pefa. Ọ bụrụ naanị mgbe inyere mmadụ ego. I want to tell us, anyị ncha niile bụ ndị nzọpụta. Enwere mgbe mmegbu gị sị ka si bụ onye nzọpụta. I want you to bear it in your mind, have it at the back of your mind that you are one of the saviors of the earth. You are one of the saviors of the mankind. Ịbụ onye nzọpụta na-ezuru na ebe ahụ a mụrụ gị. Maka na mma wee siri n'ọpụpụ ezi. Ịbụ onye nzọpụta na-ezuru no, that your domain, that your family, you are a savior there. Unless ọ na-eme ọrụ Chineke zitere n'ụlọ ahụ. Mgbe ị na-eme ka ọganihu nke be nna gị na-aga n'iru na-ezuru na ahịa nọ na ya, ịbụ onye nzọpụta ebe anwa. Ịbụ onye nzọpụta n'ogbe gị. Am I communicating with somebody? Let anybody know the slight attention here, please. N'ezuru na ebe ahụ amụrụ gị ịbụ onye nzọpụta, n'ogbe gị ịbụ onye nzọpụta, n'obodo gị ịbụ onye nzọpụta, n'ụwa niile ịbụ onye nzọpụta. Ọkachasị mgbe imejọrọ ife n'ụwa wee dee akwụkwọ nke ga-aga na mba niile. Nwanne ya nwoke bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubere. O meela nke o dere akwụkwọ, o wepụtara ife na-akpọ film house, TV, television house, nke na-aga n'ụwa niile gbaa gburugburu, na-ezi ozi nzọpụta, na-ezi ozi nnwere onwe. Tolu Chineke anyị. O ji ndụ
ike na ama ife Chukwu nyere ya akụ nke ọ kpatara na-eme ka ọnọdụ dịrị ndị mmadụ mma maka na ọtụtụ nọ under predicaments and sufferings and sorrows out of ignorance. Fa amaghị ife nwere ike ime wee si n'afụfụ na mba fa nọ n'ime wee pụọ n'ihi na ha amaghị eziokwu a. Ọ bụ na ịmaghị eziokwu ị ga-ala n'iyi. Mana mmadụ ya dịka Ogbuefi Eze-Ana Ugochi tubere mere ka ụwa na-anụ eziokwu a taa na mba niile nke ụwa gbaa gburugburu ịkụziri ndị mmadụ ụzọ nke ndụ na-abụghị kọnfa sweet nonsense, because most of the religion na ife na-akpọ sweet nonsense, akụkọ ụgha na-atọ ụtọ, and ọ na-ewepụ ife a na-akpọ deceit from people's mind. Ụmụ ọrịa ha gọrịrị ndị mmadụ tụaji wee na-eme nkwupụgharị bụrụ zombi taa. Ọ bụrụ ihe na-anya n'ụwa anyị n'obodo anyị taa, ị ga-ahụ na ọtụtụ ndị arụ na zombi, both the literate ones and the illiterate ones. Ị ga-afụ onye dị master degree in PhD, master degree, ma ọ pụta n'ilo ọ bịa n'ụlọ ụka ọ ghọọ zombi. Anyị eyuzu were na-eme ifu n'ezi obodo ehe otu ọchana lula na-eje mee onwe ife iberibe n'ihu onye ọ kpọrọ onye isi ụka, forgotten na ọchịchị ọ na-achị bụ traditionality ga-eji nye ya ọchịchị nyanwa karịrị onye ọ na-abịara abịa na be nna ya. Tata anụghị m somewhere a na-eme ife omenala, reverend fada bata eburu ọjị bụ ihe ezi obodo agụghị ọfọ, ọkpara obodo agụghị ọfọ, onye mba si esi wee bịa. Oh God, ọ na-ewute n'obi. Ezi obodo mechie ọnụ, onye bi n'obi mechie ọnụ, onye mba ọbụ Igbo gwusi na mbịambịara ada atọ ọkpa anụ, onye mba dọna na-aga ọjị ma ife ọjị. Ekpere dị mma, ekpere bra dị mma, mana gee ntị, ekpere ka ekpere bụ ekpere ọjị nna ife na-akpọ ịga ọfọ. Hello, ime gịnị? Ịga ọfọ. Ekpere bụ new language, it's a blood language. Ife anyị na-asị anyị bụ ndị ụka, nna ife na-asị abụ m onye ọgọ mmụọ, ana onye ọgọ mmụọ na-aga ọfọ. Ọ gịnị bụ ịgọ mmụọ? Mana onwe ya asịkpọ onye ọgọ mmụọ ọdụ akara nke obe rebook ohu reject cancel, hey, mee cancel and binding. Our God is good. But achọrọ nke anyị metụta taa na Chukwu bụ mmụọ. All the sect of religions of the earth know it very well. Say na anyị ime katikizim ha Chukwu bụ gịnị, ọsọ na Chukwu bụ gịnị mmụọ, ma mgbe ise n'Igbo ya ọgọ mmụọ ọsọwa ya asọwa. Mgbe ya na-ajụ ụmụ Igbo ọ bụ ịgọ mmụọ ị ga-agọ mmadụ? Ife Chukwu ka ife niile abụọ abụọ, o kere elu kee ana, ka o ji kee ọcha, kee nwoke kee nwaanyị, kee mmụọ kee mmadụ. Ọkwa ezie nye onwe wee bụrụ eze mmụọ niile, chi nke ndị bụ chi, eze nke ndị bụ eze, nna nke ndị bụ nna. Nya ka ji bụrụ ndị mmadụ nọ ebe a, nya ka ji bụrụ ndị gịnị? Ndị ọgọ mmụọ, ndị na-efe Chineke iru na iru. Ọ bụghị ndị na-eje ka ejekwuru nwaanyị onye ọcha ayọọ ya ife, oje yọọ nwa ya, nwa ya adịghị nata Chineke bịa nyebi ike. Bịa ndị Igbo, onye na na-ede ka nwa okpuru, onye na na-eme gịnị? Ọ na-ede ka nwa okpuru, onye arụ na-adịghị. Matara mgbe mmadụ nata oke ruwere gị, if care is not taken, o mecha ya oke ahụ ruwere gị, ọ ga-eri aka azụ maka onwe kọmishọn. Mana ofe nsọ eme ka amata nke ọma na anyị nwere every right ife Chineke, ijekwu Chineke bụ nna anyị, nata ya oke n'aka. Toonu Chineke anyị. Ọ bụ ofe nsọgide religion mere ka anyị mata na o nwere ụmụ ekpere asị na-akụziri anyị ekpere, mana ọ bụ ịgụ poem. Praise God. Dịka m na-ekwu na ekpere dụta obere iche na ịga ọfọ, mana tutu ịga ọfọ ị ga-eji ife nsọ Chukwu nyere ndị Igbo wee kwuo okwu. Ọ gịnị bụ ife nsọ ahụ? No. Kụpụrụ Chineke anyị aka, kụpụrụ Chineke anyị aka. Ọjị bụ chapreti ndị Igbo.
nzu dị n'ime ya, edo dị n'ime ya, mana isi n'ife niile bụ gịnị? Ọjị. Ọ gịnị ka o ji bụrụ isi ekpere, bụrụ chọpụret ife a ji enyekwu Chineke bụ nna anyị? I want to tell us a meat, a sort of meat. Are we together? Achọrọ m ka anyị kọwaa ife bụ ọjị na etu ọjị si pụta, ka ọ bụrụ ife mmụta ị ga-eji n'aka taa tutu ị naba na be gị dị iche iche. Ka ọ mbọsị ị gara n'ije fụọ ọjị ma ọ fụ ebe eji ọjị n'aka ekwu okwu, ị kwesịghị ịkụ okwu, ị kwesịghị ibinigharị ije, ị kwesịrị pay attention. Praise God. Ọjị, ebe afọ abụ ọjị si pụta n'aka Chineke, maka onye agụrụ elu n'afọ ịmụ ife o ji nye Igbo ọjị, maka na Igbo bụ ndị ọkpara Chineke, mgbe nwa izizi Chineke nwere. We are the first people on earth. Onye na-agba bụ nwa Adam and Eve si n'ọba asị. The brass has been in existence before the advent of so-called Adam and Eve. The creation started in Africa by the side of Snake River. Ndị ọcha dị abara akpọ River Nile today. Nke agbata anyị na-akpọ River Niger. Ọ gara mba niile nke ụwa. A na-akpọ Snake River in olden days. Oge Chukwu kekere anyị bụ ndị ojii bụ ndị Igbo. Igbo, I before others. Tonu Chineke anyị. Ọ bụrụ na ịlụ ndị Igbo, anyị aghọtaghị asọ a mejere ebe ọjị dị, ma anyị chọrọ ka nkọwa nke a. Ife bụ ndị Igbo bụ ndị gboo, ndị gịnị? Ndị gboo, ndị nọrọ na gboo tutu abịanwere ndị ọzọ n'ụwa. Anyị bụ ndị gboo. Mgbe Chukwu kere anyị dị ka ọkpara, ọ n'ihi na anyị bụ ọkpara Chukwu ka o ji nye anyị akụnụba karịa mba niile nke ụwa. No part of the world nwere mineral resources and the blessings of God in abundance like Igbo people or African people in general. Oge Chukwu kechara onye Igbo wee kpee ọkpara mbịa chọba mkpụrụ osisi na-egosipụta ife mbụ. Na mbọsị ịchọtara mkpụrụ osisi na-egosipụta ife mbụ bụ nna gị bụ, aga m ama na ị mara nna gị nke ọma, aga m enye gị ngọzi zuru oke otu ihe esi na-abịakwute m na-enweta amara n'aka nsọ m. Onye Igbo wee binie deweta ogbe ụdara pewaa ya, fụ na mkpụrụ niile nọ n'ime ogbe, mana a nyụrụ ma kpalụ nwanne na nwanne oke. Ọ sị nke a nyetụrụ nna anyị mana o zuru oke. O je weta akị tiwaa akị, fụ na akị gbalụ mkpe nọ n'ime ogbe akị, mana ị chọrọ kpa nwanne na nwanne oke. Ọ sị nke a dị Chukwu mana o mee gịnị? O zuru oke. O weta akị ilu the center and so on and so forth before ọ bịaje weta ọjị, fụtacha mkpụrụ ọjị wee gbawa ọjị. All the corridors, ibe ọjị niile mere gịnị? Nọkọtara ọnụ, na-enweghị separation, no demarcation, no isolation. Ọ sị hey, na nke a na-apụta nna m, n'ihi na nna m uwe udo na ịfụnanya, ịdị n'otu nke na-ebute ọganiru. Owuwe mkpụrụ osisi ajekwube Chineke ruo sie nna m na mkpụrụ osisi na-ezipụta ihe ebo. Chineke wee nenecha ọjị wee sị nwa m lee ịmara ihe nke ọma. N'ihi nke a agọzie m mkpụrụ osisi a, afọ ebido taa ga-abụ ọjị. Now, ife ọjị pụtara J-O-J-I, O-J-A. O stands for omenani. O what? Omenani. J jikọrọ I Igbos. Omenani jikọrọ nya bụ ọjị. Tọmụ Chineke anyị. Omenani jikọrọ Igbo. Nyabara na ibebe nna anyị fa. Ọ bụrụ na nna anyị nabata gị, o bụrụ ụzọ kpụpụrụ nzu n'ala. Ka ebe dị kpụpụrụ nzu n'ala, ka gị na ana gbaa ndụ. Ihe ịbịa ebe iwere obiọma bịa, ana gọzie gị, iwere obi ọjọọ ana nwude gị mgba. Ọ dị enye nzu n'aka. Inye mmadụ nzu n'aka, inyere ya ngọzi for 7 days. It's about your blessings for 7 days. Otu a ka ọ ga-akwa ọkụkọ Igbo. Ma ọtụtụ mgbe ndị Igbo ama na-adị enye akwa ọkụkọ Igbo n'aka. Eji a transfer blessing. Ị ga-atọgbọ ya n'ala, ọ gaghị ewere ya n'ala. Ọ bụrụ na na-ebanyesi mmadụ nzu, onye ya edo, ọ na-ama nzọ na-asị ọchake
ka ọ chakere nwoke chakere nwaanyị ọ bụ okwu ọjọọ. O weta edosi ka o doro anyị n'azụ aka ndị na aka ekpe na ude na ụlọ anyị na ọ ga-edoro anyị n'ahịa anyị na-azụ na ọ ga-edoro anyị. Ọ masịa nzu onye nyere nzu na-enye ya na-ege ntị ife ọ na-ekwu. O mechaa onye abịaghị egwu weta ọjị ka e wee mee gịnị oriri ụmụnna ndịkọ. That is our Holy Communion, not biscuit and wine. Are you hearing me? Na mgbe nna ha welitere ọjị elu ga-eze ntị gị n'ife ọ ya agọ n'ọjị maka ọ dị iche na ekpere. Agwa m ụlọ na ịgọ ọfọ dị iche na ekpere ma fa nwalitere nwa obere. But not the system of ekpere na ekpe today. Ma ị ga-ete na ekpere onye ụka ọbịa iri ya dị ala ohu ndị ọbịa na Holy Ghost fire, ndị agbọkọ Holy Ghost fire, mama ifeọma Holy Ghost fire, papa oke na onye na ya na-esere okwu ọ na-ese ndị Holy Ghost fire. Hello. Amegbugo ka mmadụ. Gee ntị nke ọma. Azụ na ndị ụka fụrụ Holy Ghost fire dịka ọ kpụrụkpụ okwute ọ ga-eji mapụ nwanne ya isi ka ịma na obi ọjọọ ka eji ebe ebere ahụ. Mana Chukwu siri ike rinne. One, what is ghost? Before I go back, what is ghost? Some people na say na ghost mmụọ nsọ. No. Go back to your dictionary. Ghost is the spirit of the dead. Ghost is the spirit of the dead. Mmụọ ndị nwụrụ anwụ. But the Holy Spirit is a spark from God, emanates from God. There is a great difference between ghost and spirit. There is no ghost that is sorry. No ghost is sorry. But spirit is sorry. That's the reason why we have Holy Spirit, not Holy Ghost. Am I making myself clear? Yes. Am I communicating with somebody here? Yes. Now, when I get with it all, let me get back. When I get with it all, Janaka, oh, we make a porno. Thought I'm for much as I go for. My father, I got to really woo, and I'll be a cabo. Oh, already I go for. Don't see the guy. Even if you are never seen Tom when I saw no Latin. Domini, or child you pray, amen. Oh, to a can't I go, Jim. Oh, I thought they said, children can no say, bro. Never home, okay, go home, why? Oh, you put a bow with ye. But when you can say, never give me the working. Ọ kọba dị ebube sọnde ya nwa anwụ mana onye na-abili ikpe nke ego ọfọ ọ ebu ụzọ megịnị gbaa onwe ya iyi godo onwe na ọfọ Chukwu obi ndụ ọcha aka ndụ ọcha emewuro nwoke emewuro nwaanyị onye chi imegbu ya megburu onwe ya ọtọgọ eme ya megịnị ya megbu onwe ya ọ mmegbu udene ya na anya mpịa onye si na mmenene edere m ozu ya ọnwụ onye o si ya nwụọ mana esi ka ya nwụọ ya ebu ụzọ megịnị ọ dị eme na onye na-ada agwọ ọgwụ anyị ada agwọ ọgwụ asọ na dibịa dị njọ Chukwu debere dibịa maka ịgwọ ọrịa igbo mkpa ndị mmadụ onye ajọ mmụọ na-ajụ onye ajọ mmadụ na-ajụ dibịa agwụghị ife ọ ya eme tụkwapụ anya ajọ mmụọ tụkwapụ anya ajọ mmadụ maka nna ya fazọ na-eme atụfu dike na njụnjụ aja mafuo ya na mbụ ọ bụrụ na nna ya na-aga ọfọ a ihe nụkwa ya asị nwoke mana ọ ya asị otu onye nọrọ alụ mmadụ ya were mmegide tọnọ ọwa okwu ọjọọ ọ bụ egbughị egbu onwe ọwa okwu ọjọọ ọ bịa bido kpọwa nna nna anyị ha iketara na ụjọ na-eri ndị tọ nta na eji adị ndụ ndị fanchike gbalụ ndụ tata a sị na fa Amahọchukwu ikpe onye Igbo ya ka ọ sị na nna efe Amahọchukwu ka nna ya Amahọchukwu onye tọ nta na iji adị ndụ nna ya Amahọchukwu mana agụrụ afa nwa Alọchukwu ọbụ ezie afọ obodo agụrụ Chiamaka agụrụ Okechukwu agụrụ Ifeọma Chukwu agụrụ Ngozi Chukwu agụrụ Chukwu Ebuka agụrụ Chukwu Emeka ma taa ife achọrọ ịza ọrụ Alice hello ife achọrọ ịza Sylvester ife achọrọ ịza John Paul ife achọrọ hey ejikwa onwe afọ ị na-atakịrị ife ọ pụtara maka ife esiri afọ eme taata onye Igbo achọghị ịza afọ ọma mmiri ihe kama ya za afa mmiri Chukwu ya o nwere nwaanyị bịara nke m bịara dee for spiritual aids oge nnachi lelere ife
wee sị ya madam aka ife bụ afa gị asị na afa ya Virginia Okonkwo nse ọsị Virginia Okonkwo nsi eto onye ebe ka ewu ọsị onye ụmụ dị ma ebe anyị nse were aza Virginia Okonkwo nsi eto nne m this woman erugo ebe 50 something years nse biko Virginia kere ife ọ pụtara afọ ya na-aza 6 ndị mụrụ ọsị nwa m nyọma m ya ma na-afọ eji mee mmiri chukwu isi mama ebere unu dugwu imere ebere isi ala mata gwa ife afọ ahụ pụtara na afọ ahụ bụ smoke anwụrụ ọkụ ife Virginia pụtara ọsị ya nsị ala ife na-aza anwụrụ ọkụ ekwekwa na anyị bụ abụla ya ese ọsị mgba na ya azazi efe a gee ntị nke ọma ndị ọcha bịa kpuchie anya akọ na uche ọ gịnị ka fa ji ime nke a ga-eme jee n'akwụkwọ nsọ anyị ka anyị mata ife ndị a ji wee bịa mee anyị ife dị otu a ndị apụtara anyị ife akpọrọ ụzọ esi ekegbu Chineke. Gee ntị, ọtụtụ na-aza Sisilia tata ọ gịnị bụ Sisilia? Blindness. Onye ọma afọ ịba ya sọ mana ịlụ eziokwu mere pụọ n'olu ịba na ụgbanwe afọ ahụ kọba afọ agbụrụ nna gị n'olu Chineke. Chineke anyị dị mma. Ọtụtụ na-aza Keleb. Gịnị bụ Keleb? Mantọ nkịta ara ị na-aza ego adị pụta ya yiri akpọghị onye a na-etu ọgụ adị na-aza Keleb nkịta ara onye bara gị a na-eme baptizim ịba n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ anyị akpọghị Linda. Gịnị bụ Linda? Sapenti agwọ echi nwa atụ usuwa ndị masịrị ịma ifere ma afọ iji bawue. Gee ntị nke ọma, a na-aba alọị. Gịnị bụ alọị? Ayọn, igwe. Pita bụ rọk. Ị na-anụ olu nke ọma? Ụfọdụ na-aza Jọn taa. Gịnị bụ Jọn? Toilet, ụlọ nche. Nke a bụ dictionary. Go to your dictionary market, Western Learners, Oxford Dictionary, and other dictionaries and encyclopedias. Ị ga-afụ ya n'ime ya. JOH and also a toilet and many other bad definitions. Praise God. Gee ntị nke ọma, ife esi n'afọ eme. O nwere ndị abalị Sylvester taa buchumana. Mana ọ pụtara akpọ ya buchumana ọtụ ọgụ. Mana ịkpọ ya Sylvester Ogoazụ, Sylvester mmụọ na-eme Ogoazụ na ya na-aza afọ onye ọcha. Ụfọdụ na-aza Paul. Gịnị bụ Paul? Elito, obere ife. And ịza Paul obere ife. Ife edebere ụzọ obere ife. Ife si n'afọ eme. Ụfọdụ ozi bụ ha aza John Paul. Onye na ndị na-aza John Paul. Obere ụlọ nsị. Our God is good. Gee ntị nke ọma. Rebecca. What is Rebecca? A young cow. Nwa efi. Ịmụ nwata ịba nwa Gideon nke a na-eme na ụmụnna nke m ife si n'afọ eme ejigo m anya mfụ. A pastor, one of my kinsmen, ọ mụrụ nwa ebe ya pastor, ebe Gideon. Mana ọ mara Gideon bụ onye mmebi, a destroyer, 3 fellas. Praise God. Oge pastor mụrụ nwa bee Gideon ihe n'ọfịa na Bible. Nwata abilite nke obodo n'aka ole nna ele a na obu ihe ego jelachara ya ọ nata anaghị nna ele ebu ihe ego ọkpọ onye ọzọ lesikwa ya kono kọcha nna ya nọ na stoo kịta maka ife nwa ebutere ihe ọ natara just about 6 months or thereabouts ka o si ebe ofeta nata ife ka ọ dị ka mkpụrụ anyị eze na-eme ka ndị mkpụrụ mmiri ife ebe a na-ego ka ọ ya wụọ ọnụ ome ịma na ọ pụọ na mmadụ a nọrịkwara n'ihu ezi mbọsị a ama nọ onye elekwa ka nne nọ na stool so ife esi n'afọ eme gịnị eme ịmara afọ abalị gị gbanwee ya zaa afa onube nna gị afa doro gị anya ama abụ ndị Ezefa bụ eze nwaanyị taa mana Ezefa bụ ndị omenala mana epụta ịkpọ ya Alice ma Maria Mary ọza Mary Okonkwo ọ na ebe a ya na nya
Ọgụrụ Mary. Mary wụ rebellion and bitterness. Mana ị na-aza n'ọnụ eji eso. A na-emekọta ndị be anyị. Ọ na-ewute m ndị amaghị ife, ndị eduhiere ụzọ, ndị eburu nwọchịrị, ndị abram foduru pụta fayụ ndị bụ ife anyị na-eme fadị na ka ndị ji azụ efe. Mana ife na-agbafe abụ ndị gba ọta ayị ala n'afịa fụ onye kwadoro nke ọma pụta na-abụghị onye ala. Ife abụ praise God. Tokọtị nchọ ọ gịnị ka onye ọcha ji plan all this effort against Africa wee bụrụ bataba anyị ka a ga n'akwụkwọ nsọ anyị chọọ ya. Onye ji nkọmi jere na Africanism nke mbụ ihe mmụta nke 53 ọsọ onye iro ndị ojii. First Africanism, page 154, verse 53. Si ọ bụ gịnị mere ndị ọcha ji nwere obi ọjọọ n'ebe ndị Afrịka dị? Gee ntị nke ọma, you will hear something different from what you've been hearing before. Ọ sị, ọ gịnị mere ndị ọcha nọ na ada agba ha ndị ọcha ma ha adịghị ọcha na ife wa ọcha ebe a. Ọ bụ ezie, this color is white. Fa bụ ndị anyị. Hello, fa abụghị ndị ọcha ma fa adịghị ọcha. Am I making clear? Ọsọ gịnị mere ndị Anaria jiri bịaba anyị ha jiri kpọ ndị ojii asị ga-etegere ife ọrụ. Ọ dịghị ihe ọzọ karịa na Chineke nyere Afrịka akụ rie nne karịa mba niile nke ụwa. Akwụkwọ nsọ mbụ nkọbi wee sị na ọ dịghị ọzọ ndị a gbara anya asị ji bataba anyị wee gba anya asị naanị na Chukwu dịka m kwuru na mbụ gọziri ndị Afrịka nye anyị akụrụba rie nne karịa mba niile nke ụwa. Ọ bụrụ ile anya n'ụwa tata ọ bụla na Afrịka ga-enwe mineral resources in abundance. I'm going to put crude oil, liquid mineral, solid mineral like gold, silver, diamond, brass, copper, name them, gold, and other precious stones beneath the ground. Obey you in Dodger. I have a very good atmosphere, a very good weather. Nabanya, on your way here. Ụdị anwa na-acha kịta na-eme ka alụghị sie ike na ga mamete gbagota onye enwe ihe mmiri ọzọ na-ezobe anyị adịghị ebe ndị ọcha fa na-enwe snow na-eme ka arụfa na-ada na-ere ere. Ọ dịrịrụ onye Igbo, ọ dịrịrụ ndị ọcha yiri mfe anwụcha ọrịa otu Igbo ya survive ma otu onye Afrịka. N'ihi gịnị? Our gene and the immune system are very strong. Am I making myself clear? Yes. I want you to retrace your footstep back. I want you to retrace your gift of life. Ka anyị wechiga ife anyị, ka anyị mata onwe anyị, anyị ga-edozibe anyị ka n'iru. Ma ha na-ezi ndị Afrịka si na Chineke nyere iwu nke enwela anya ukwu n'ebe ihe mmadụ ibe gị. Ma ndị ahụ a na-ezi anyị ndị Afrịka na akwụkwọ nke Baịbụl bịaba akwụkwọ ndufie si anyị enwere anya ukwu n'ebe ihe mmadụ ibe anyị mere gịnị dị maka ndị ka anyị mara nwere anya ukwu na nke anyị. Nke a bụ naanị na-egbugbere ọnụ. Ọzọ nke a bụ naanị na-egbugbere ọnụ. Ọ bụghị n'omume. Ọ bụghị n'omume. Verse 56. Ọ sị site na izi ha n'ofufe nsọ Jizọs. Gee ntị nke ọma. Ịkpọ isi ala nye Chineke Abraham, Chineke Isaac, Chineke Jacob na Chineke Israel. Na-awụkwa ha mmiri n'isi, na-enyekwa ha achịcha na mmanya oriri ngabiga. Okay, 57. Asị Krismas na emume Ista mebie ndị isi ojii isi ha wee kwere na nkwupụta mmehie n'ihu ndị ọbịa ha na-amaghị Chineke ha enweghị ofufe nsọ nke ala ha. Tolu Chineke anyị. Ọ sị na ndị a bịara anyị bụ ndị ọjọọ a wee bịa n'ezi anyị na-edighị ndafe n'ezie ime sọsọ chi nke Abraham, nke Jacob, nke Moses, nke Aaron, nke Echere na Abednego na ịwụ ha mmiri n'isi n'ihe achịcha oriri ngabiga. Tolu Chineke. Akwụkwọ nsọ wee sị emume Krismas na Ista wee mee gịnị? Mebie ndị ojii isi. Ọ dị na-atakịa m na-eme Krismas emebiela ndị be anyị isi. Ị na-eme mmemme ịma mmemme ike na wee mee gịnị? Mebie ndị ojii isi. Ha wee kwe ikwupụta
nkwupụta ndị ọgbọ confession n'ihu ndị ọbịa wee kwere na ha amaghị Chineke na ha enweghị ofufe nsọ ma taa bụ ma anyị nwere ofufe nsọ ụna mara na anyị nwere Chineke Afrịka nwere Chineke anyị nwere ofufe nsọ ọbịa ka o ji ewute m mgbe ya na-eti m sị batanụ na Golden Religion wee ofufe nsọ nke nna anyị fa an institution of God ebe anyị ga-ara wee kpọta ụmụ anyị nso mee ka ndị na-amaghị wee mara ọtụtụ si mbara omenala enweghị ofufe nsọ. Listen to me. Ị ga-adapt to change. Anyị ga na-agbanwe mgbanwe ife dị constant. Oge nna ebe na-eje ihu udo, ihu ogbugbu, ihu ụlọ asị, ihu gere na-atụ nzu ma ọ n'ihu ala fọdụ akpọ ụmụazị eje. And ụdị ife a ndọcha fichara ike ma wee bata ọ na-efu nke ndọcha in the crude form of it. Ị ga-ama na nke anya ga-ema far most. Now, na were fiche ya n'ụdị ahụ a wee wetara anyị ọ na-atọ ije na-atụso ụzọ nzu n'okwu mmụọ ụmụ anyị ha ga-edisiva n'ụlọ akwụkwọ disiva n'ụlọ ụka bọọdụ ebe a na-eje ebe bọọdụ egbu mmadụ nke na-eme taa ọ bịa ga-ejitere dis institution akpọ Africanism Golden Religion worshiping of God face to face worshiping of God direct worship to God ma atọ ọtụtụ ụmụnne anyị jụrụ ya ajụ ọ bụrụ na ị daghị edeweda nredi ya bụ ife omenala ọfụma maka na na gọọmenti ga ya akọwa ife omenala ụzọ esi mee wee dị mma omenala abụghị ịgwọ ọgwụ dibịa abụghị omenala ayụgharị mmiri dibịa abụghị gịnị ụfọdụ ndị ọdịnala ahụ na ọjọọ dibịa abụghị omenala dibịa chip your profession. You are like a mechanic on the roadside. You are like a vulcanizer. You are like a hoteler. You are like a tailor. You are like a baker. All okay now. You are like a businessman. Only English medical doctor, but like always a Christian. An English doctor might be a traditionalist to the core. A native doctor might be a Christian or a Muslim or a traditionalist. Can you know the difference between omenala and egwu ọgwụ ma ọ bụrụ dibịa? O nwere onye ada liba ma ọ bụrụ ngwa onye omenala ruo isi njedebe na-asọ nsọ ife omenala ịsọ nsọ anị na iwere ife Chukwu nyere na naba anyị wee na-ejere na be nna anyị na ụmụnne anyị ozi fada na ife a na-eme na dibịa efiri mgbakọpụta gị na-atụgharị oke ite ebe niile onye omenala na-egbu oke ite onye omenala na-ama egbu oke ite mana eburu onye omenala na-egbu oke ite ana ga-achọpụta onye ahụ ọsịsọ. Yes, maka onwe ndị nwere oke akpịrị ụfọdụ achọghị ikwu ife a na-ekwu ụdị uto oke akpịrị undue attachment to material things. Ana m ụnụ sị ka anyị dozie omenala anyị na ife mfefu na-achị mere omenala kịta ọ ya akarị ife na-eme n'ụka ọbịa ọ ga-akarị ife na-eme n'ụka ọbịa maka ị na-ekịta from age 16 or even 15 to 18, 20, 22 faduru elu dibịa kịta faduru n'ebe a na-ele ezumezu ibebe ahụ ya afọ ụzọ ka mgbe gụrụbata ha ncha ndị omenala ụfọdụ na-eji ebe asọsọ ebe ya agwọta ọgwụ kara aka ebe ọ ya-ebute ike. Ọ bụrụ na anyị eji nkịta pụta ilo kwuwe okwu họpụta onwe anyị mee ka ụwa mata ebe anyị na-eje na ebe anyị si abịa o nwere ndị bụ ime ife anyị na-eme mana ife eme ọ ghara ime bụ naanị Golden Religion maka nkịta Golden Religion apụta ọ na onye na-enene eziokwu TV ịdafọ awa meseji maka nwanne ya nwoke Ugochitue na-agbasa ọ bịara ka nwaanyị ezi wee mata lee ebe ndị a si abịa na ebe anyị na-eje n'ọtụ ndị nyata akpa ọgwụ nyata akpa ọgwụ ọdụba ka ibe asọ na dibịa adịghị mma ị ga-abụ dibịa mana ma oge isi alụ dibịa gị maka ifiji n'aka dị ka egbe ifiji n'aka dị ka gịnị ọ dị ka egbe ọ dị ka ọkụ is power and power oh God though power is not the problem but the application of that power the way you apply the power onye ọrụ ahụ dibịa nwere ezigbo ọfọ ịnọkọ ebu egbe n'aka mana ọ kere ife iji egbe ahụ alụ maka na ebu egbe pụta gbawuo ndị mmadụ Nigerian forces will apprehend that person
akwezie a ga-anwude mana ọ bara ọfịa gbagbuo mgbada na-ele a ga-akpa eti nta otu ọ dịghị ụmụ nwa dibịa ọ bụrụ ị na-eme onye nke abịa na-egwọ enye ụlọ ebe ịgwọ ọ tụrụ onye ebe ịgwọ ndị oke ite bụ igbuola ha anya napụ mara ka a ga-abịa napụ gbachie nwa n'afọ nwaanyị na-azụ onye omenala ị na-aba ọfịa ebu onye ezigbo onye dibịa ebu onye omenala tonu Chineke anyị dị mma. I want to go back where I stopped gbasa Christmas na Easter. Akwụkwọ nsọ wee Christmas na Easter wee megịnị mebie ndị ojii isi taata a na-eme Christmas iji onye Igbo gịnị bụ Christmas ọsọ na mgbe amụrụ onye nzọpụta tonu Chineke anyị biko o nwere ife na-arụ ebe a dị tangible anyị achọ onye adaga na ọgbọ ebe a anyị na-edo service onye a ga-esi by the side wee gaa to avoid distraction of mind. So gịnị ka m na-ekwu Christmas onye Igbo mara wee iri rice na igwe akwa na igwe moto ma iji ọgụgụ Christmas na mgbe a nwere nzọpụta ya tonu Chineke. I want to tell us today Christmas abụghị mgbe a mụrụ onye ọbụla let alone ịbụ onye nzọpụta. Christmas mmụọ na-akpọ mass ndị Rom na-efe a na-akpọ the sun god. Am I making sense? A na-akpọ the sun god. Onye ka ha depicted with the son of God. That thing is not there. Even sun god, not son of God. And not mass. Ije na symbol ndị kategori ya fee something like zero with arrow. Ọ na-adị n'akwa ụkọchukwu ya. Ọ na-adị na their robe. Something zero with arrow. All the symbol of mass. Okay? A na-akpọ ya Saturnalian ceremony. Akọrọ na akụkọ ife Christmas nke ọma ihe bụ foto ya n'ọnụ ọzọ. Bịa na December, I think December something. Ebile nwe ọgbagha na Rome. Ịpụta ya na mmadụ ife n'ike. Ihe eje ohi, ihe egbu mmadụ. Ada ekpe ekpe till December 25th. On December 24th, ebupụta the Bambino of Mass. O nwere ukwu na Vatican City. Ọ na-adị ka dwarf. Ebupụta the monks, the cardinals eje na-ekisi ọkpa all tradition, their tradition. Then on 25th, eme mmemme na udo adịgo. Ọ bịa ka eji ebutere nụ ife akpọ bazooka, this is a knockout. Hụ na-agba knockout ebe niile ka ebe agha na-ada. Ma people amaghị. And that knockout a na-agba nwere effect to our health. Watch, agbaga knockout fụ ka ọkọ si anwụ. Ife a na-egbu ọkọ na-eme the systems of human systems. Our organs of the body. Mana anyị amaghị. Now, Christmas Easter wee mere ndị ojii isi. I want to go to Easter. What is Easter? Easter festival. Easter bụ eze nwanyị ndị Rome. Mmụọ nwanyị na Rome. A na-akpọ Easter or Easter. A na-akpọ Easter festival. Ọ bụrụ na ị na-anya nke ọma asị na mgbe onye nzọpụta ha nwụrụ mana wọcha Easter adịghị fixed. Onwe particular date. O nwere mgbe a na-eme na ngwụcha March ọ ha na-abanye April abanye eche na otu ụbọchị ka mmadụ na-anwụ a na-akaghị akagha. Ọ bụrụ na ọnwụọ na April 12 ịma na every April 12 mee ncheta ọnwụ ya mana nke ọnwụ mgbe ya dị na March nwee mgbe ya dị na April ma onye Igbo enweghị iji onwe ya dị uru ga-eji ebugha ebugha otu ohi si ebugha ịgba ọtọ ogbugbu anyị agba ọtọ ogbugbu n'obodo a ga-ede n'ihu ọnwa gụọ ma mbọsọba ọgwụ enwere ike ọgwụ last year adịghị na Monday nke disi adịghị na Friday ameme na Monday a ga-eme na Friday ahụ otu ọ si aka mmemme Easter iji wee appease and to worship the goddess of Rome known as Esther. Mba niile nke ụwa nwere ihe ịbịa n'ebe a na-akpọ Ephesus fa nwere nnukwu nwaanyị a na-akpọ Diana of Ephesus. Ọ bịa ebe eze nwaanyị nke Ephesus. Ịbịa na Greece ha nwere ihe as Madonna. Ịbịa na Rome na Latin people ha nwere as Esther. Am I making sense? Ịbịa na Egypt ebe anyị si enwere akpa Isis, nwa Osiris, nwa Horus, di Osiris. Ịbịa na Israel ndị Arab fa nwere ihe maka mba ụlọ na-enwe arụsị na-atọ.
mba ọbụla nke ọ na-enwe arụsị atọ na-eche ya, ofu ga-abụ nna, ofu ga-abụ nne, ofu ga-abụ nwa ya. Ọ bịa ka ha gwara nnọọ Igbo ibe agba triple aspect of God. No, God is not triple. God is only but one. One. Ma ife na-amazi ụlọ arụsị dị be ha, maka ebe na Rome, ọ zara Esta mbụ nne ya, nwa ya zara Mars, di ya zara I think Apollo or something else. Ibe na Arab dịka m na-ekwu, ha nwere arụsị na-atọ, Tawhid, Lisana and Kitafa. Ibe na Jew n'Israel, fa nwere Yahweh, Yahashua and Esau. Ibe na India, fa nwere na the Hindu religion, a na-akpọ Vishnu, Brahma and Shiva. Kedu nke ya n'ala Igbo asịrị na alụsị idewe aka na ọkpa etu a Holy Ghost fire idewe aka nke obe kas na bind na photocopy na laminate gee ntị nke ọma. I want to tell us the truth. Mba niile nwere onyinye amara. Jee chọọ mmụọ dụbụ ụlọ na ọnya bụ ike gị. Ibe onye dibịa condemn me, demonize everything Africa bụ to disarm you. It's in their Bible. Ọ sịrị na Matthew sị mgbe ị mere obe dike bụ ụzọ nwude dike na kee ya agbụ bụ iwe kesa ife nwee n'etiti ụlọ. So there's no way fabịara gba anyị oru anụ arụ, mee anyị mmegbu dị iche iche, bụ anyị ogbugbu ihere dị iche iche, bechasị mba na ndị a nwere onye awa bịa dị ike ọgbụ aka na fa ga-abịa be anyị ka anyị were aka anyị wepụta those mineral resources ka ha were na-edozibe ha wee buru ọghara a na-akpọ religion wee bịa ga buru akọnuche ndị Afrịka. Condemn everything Africa. Demonize everything Africa. Chigekwasị maka na ịbụrụ go the mandate enyefa ji bịa. O nwere nke anyị nweta na Bible onye chechefu na Togo. Mandate fa ji wee bịa. Emife agwaghị ebe ahụ. Akụrịla ndị Africa maka ịma ife n'ihi na ha amaghị Chukwu. Don't teach them about respect, but they respect their elders. Don't teach them about righteousness because they don't steal. They teach them how to read, not to reason. Am I communicating with somebody? Also teach them how to read, not to reason. Today ka esi agụ ma fa atụgharị n'uche. Taa ihe agụ ebu Bible, ọ ebile na Jesi ruo na Revelation. Mana ọ mụọ otu ife ghọtara na ya, otu ghọtara ebe a na-eje n'iwe na anyanwụ heaven at last. Ibe ọzọ ya ghọtara na Jizọs abịa mkpụkpụ ụgwọ njọ niile na-ejigoro nwanne emegbu ya na Jizọs agbaghara ya, nye egbu ma Jizọs agbaghara ya, nye ego ejime kidnapping Jizọs agbaghara ya. Mmụọ ọfa wee na n'oru ime mmụọ. Mana taa na ya ndị ebubo na omenala. Free your mind and your soul from spiritual slavery. Be proud of yourself. Be proud of your religion. Be proud of your tradition. And that is the way of life. Praise God. Ọ gịnị ka m na-ekwu? Ọ bụ na ekọ aka chi ga-abọ mana achọ ka nke otu very short maka oge. Taa Bible ahụ ị na-ebu ị na-agụ, achọrọ m ime gị mata na it's not for you. Bible is not for you. It's for those, for them. There is a lot of pitfalls, whole in holiness in Bible. Ọ bụrụ mmadụ na-enwe many abominable statements in Bible. You got drop Bible. Something a sacrilege in your land, in your life, from creation. I will point one out. Ndị ọzọ dụba. Anụ mma gị na-akwa aka ọ dị ka ọmụ ukwuru. Maka onwe ndị ka bụ okwu egbe agbara agba. O nwere ndị ka ndị ọdịnala mana mbọsị oge ife na Katọlik ma na Anglican. O nwere enweghị ọdịnala asị na nke afada isi na-agba ọbara ọ ịma dọrị chọrọ ịfụ ebe ahụ. Nke afada kwamkwam ị ga-afụ ebe ahụ. Nke bịa onye ahụ ị na-edekwa otu gbasaghị ekpere agwụ na obere nke arụ ọrụ. Ọ gịnị bụ agwụ? O siri ya mụọ bụ agwụ na ife ha agwụ asị na ekwensu. Praise God. Satan 1 Corinthians 7:36. Ka anyị kọrọ onwe anyị eziokwu na ọ ga-eme ka anyị pụọ n'oru amaghị ama.
It will heal our sickness. Praise God. Maka na taa ị na-anọ ụwa taa nna ahụ gwara gị na nna ya lụrụ nwaanyị na-abụ maka nke a na ọ ya eje eluigwe na ndị Holy Communion ije na Baịbụl fụ na ha nụrụ ọtụtụ nwaanyị. Ọ bụ ezie and ha set taa mma dị ka Solomon ọ ga mbido from Abraham nna ha nna nke okwukwe ha ịma nwaanyị na Abraham nụrụ wee ga-agwa m onye ụka ụka ọbịa ịma nwaanyị na Abraham nụrụ. Abraham nụrụ 3 wives mana ebe n'ụlọ pastọ so nọọsụ otu na ha ga nwa na-eku nwa wee jụọ nna ukwu na-ere nwa ọkwa arụ mana ọ n'ihi na ọ nọrọ nwaanyị ọ nọrọ Sera amụghị nwa ha na-enwe ihe na-agba intermarriage fa na anụ onwe fa nke banụ n'ala Igbo ọnụ Sera ọmụghọ nwa ọzọ ga-enye chọọ na Chineke gọziri isi Baịbụl ọ na Exodus ka e chọọ na Chineke gọziri ka e wee nwee mkpụrụ nke afọ ma nwee akụ na ụba ọchọwa na Chukwu gozi wee dowe ebe na Afrịka na Ijipt be mụ na gị ọtụtụ na-ekem na ha bụ Israelites. Listen to me, you was before Israel. Igbo was before Israel. Israel mbọsị a ọ bụrụ na ego history the pyramid the Sufim of Egypt was built 600,000 years before the advent of Abraham. Tonu Chineke anyị. I don't want to go further. Because I'm going to 1 Corinthians 7:36. Don't think, Grandma. Now, Abraham wee jee nụọ Hega. Ka o wee mụta ya nwa ọ chọrọ ka e zọrọ ọkpa ngozi nke ndị Afrịka ka ma wee bata bee. Maka ọ na-eme ifeseti ike n'ezinụlọ eje nụọ onye ọrịa ọba asị. Maka ọrịa dị nọ ka abụke ntarụ ọgwụ. Yeso eziokwu bụ ndụ. Ife jekọta ndị eburu eju osimiri saa ya a na-alụkọta unyi ọrụ ede ebe kpochie ọdọ ọcha. Ọ bụ ezie na wezi ka e nụọ onye Afrịka ka e nwee amara o wee nụọ Hegai. Finally for them he begot Ishmael. Amara wee bata be Abraham ọ nwere na-eme ọnụ ọnwa ọmụmụ nwa o jee tụọ obere onye ọrịa ma onye nwere amara ọ gbachaa afọ nụ onye a ọnụ onye nwaanyị nke m na ha dị ime nke bụ atọ ime 16 years ọ dị ime. So ife a wee mee Sarah wee dị ime wee mụọ Isaac. Anyị ukwu dufa n'ime ihe nne o wee gwa na ọ ga-achụpụ Ishmael na nne ewe Hegai n'ihi na ha bụ ndị Israel. Ọ ha bụ ụmụnne ndị Arab a. Esemokwu Arab na ndị Jew ndị Hebrew agbasaghị anyị but our people involved themselves in the name of religion. Ọnwụ obi Abraham ka ha na-azọ. Ị na-anụ nke ọma ndị Arab bụrụ ha nwanne Ishmael bụ ọkpara Abraham na ọha nwe Gaza Jerusalem na ọ bụ ndị Hibru nwee ụmụnne Isaac onye wezụga na-enwe ehiwa ji bido. Tonu Chineke anyị. Now what am I trying to say? Mgbe a chụpụrụ Hegai na nwa Abraham went ahead and got another woman called Keturah mụọrọ ụmụ isii ụmụ ya wee dị asatọ. Nwaanyị ole ka ọ nụrụ? Ịtọ. Chukwu eji egbu ya mana nna nụrụ nwaanyị na-abasị ọ ejezi alaeze ebe ọ ejezi eluigwe na ha amaghị alaeze na ọ bịa nazi ori nsọ n'ụlọ ụka ka m bịa. The wisest king known as Solomon ama ebuzi David nke na David bụ ma akpụ ya akwụna nkwọ ka mma akpọ ya nwefe mma akpọ ya. David dị njọ. David bụ eze nwere ọtụtụ ụmụ nwaanyị ọ na-anọ and concubines mana anya ukwu ya mere o jere ekuru nwunye Ehulaya o meji ozi dị agbachara nwa elo nke ahụ oziri ya ọ chọọ ka etiwe onwe n'ime ọ plan ọ wee Ehulaya tie n'ihu agha mee ka ị chọrọ egburu ya ebe ahụ. Are you hearing me? And dịka nkọrọ maka Gideon that David kpara ya Gideon ezigbo ọkpara ya nwunye ya mụrụ ya Gideon bụ afọ o blọgụ bata be nna ya ahụ bukmesi ife be nna ya. Mana onye a na-akpọ Solomon abụ nwa afọ David n'ihi na ọ nụghị nne ya anụ ọ gbatara na nzama. Are you hearing me? Maka na Solomon nwa nwunye Ehulaya
owere na eze nye mana arụ meziri eme na Solomon nụrụ 999 nwee 700 something concubines ọkpalụ ọbịna agbara ọha ma taa nna ụnụ nwaanyị na-abara ejezi eluigwe ka abịa n'eziokwu tonu Chineke anyị gekwe ntị otu ndị ya ka a na-eduhie wee bịa taata agwara anyị na nwoke ya dị anụ nwoke ibe ọkpalụ n'ala Igbo nwaanyị anụ nwaanyị bere lesbianism and homosexualism is an abomination and sacrilege in our land. We must say no to that. Ndị ebe anyị sara anyị emepie mbụ mgbe ekwe na Canterbury, the Pope of Anglican Communion legalized same marriage or same sex. Africa wee sị mana fa adịghị na ha adọwara mata tie na ga-efu all their priests, all their members, they are practicing it today. In Igbo land, in African land. Now, na Catholic, oge ekwure mbụ, Pope no major na ya legalize here. Ma taa Pope no taa, o dere leta na agwọ m up legalize here. Some people egwere taa na-ewere ha para Catholic. Mana ebe ọ dị na o megara the first step, na-ege legalize here, gịnị ka ji ebe ahụ? Ebe mara na eziokwu adịghị. Hello, our God is good. Ngwa sị ngwa gị. Sị ngwa gị. Anọ m unu mmadụ ebe a. Ka m kọrọ ya ọzọ. Mmechi na-akwa wee maghị ikpe. Maka dị na badadị na ya ji. Our God is good. Gụọrọ m 1 Corinthians 7:36. Ka ife ebe ọ na-agwa gị bụ onye Igbo n'ihi dị na nwa gị. Anyị na gee ntị ka ntị onye ọbụla okenye. Ntị bụ onye ọbụla okenye. Ị nwere ike ife inu bụ mbụ na ndụ gị taa. Ijide na-agbalị ihe ka iwechiga n'eziokwu. Read on. N'ime akwụkwọ ndị Kọrint isi nke 7 amaokwu nke 36 ọ sị ma ọ bụrụ na onye ọbụla na-eche na ọ na-emeso nwa ya bụ nwa agbọghọ na-amaghị nwoke ihe na-adịghị mma n'anya ma a sị na ọ ganigawa oge inwe di a sịkwa na ọ dị mkpa ime otu a ya mee ihe ọ na-achọ o meghieghị kama ha lụọ di na nwunye. Gee ntị nke ọma. Gee ntị n'akwụkwọ ndị Juu hụrụ akwụkwọ anyị akwụkwọ ndị ndị febru bịba ife awa ọgwụ olụla egwu etu uche na akọnuche ga arahụ ụra ọgwụ olụla. Gee ntị n'akwụkwọ ndị Juu ọsị amaokwu nke 7 na mpaghara nke 36 ọsị ma ọhụrụ ka nna gwo ife na ndebe ha asị na ọ dị nwa agbọghọ nke na-ama nwoke bụ nwa gị nwaanyị your virgin in your house your daughter ọsị ọ bụrụ na oge inye na ndị na nwunye ga-ebe ka ndị ga-egwu agụ maka taịm ọ bụ ebe onye na-akpọ lọt mụrụ jụọ ka e si nweta nwa asị ọ bụ ụmụ nna anyị onye kwu na-egbo ebe ọ nọ ume ya dị n'ebe ọ dị na ngota n'ochi anya sịtara asa ka ọ mkpugbure na nke mkpugbu akọ na uche anyị agbagọtago amamife anyị apụtana ọsị alụgbasikwe taa anya na-ewube anyị ndị be anyị o nwere onye ekwuobe gị nwanne nwoke nwanne nwaanyị sọrọ ofu nne tupu ime dị mma nne m anyị metu ha nwa dị na ya na-ego ngọ nwa. After that, the traditions of Ekwuobia nwesị a ga-akpụ alụ oke gị ndị mmadụ akọ n'uche fa ndị m obodo ma na alụ ma fazọ ọfada ya abịa kwụ na ị ga-anụ nwanne n'obi Chineke anyị. Ana m arịọ ndị bụ ndị omenala ka anyị ji ya taa anyị mee ka fa mata na anya adịghị egbu mmadụ ọ bụ ife doro anyị n'ọchị ka anyị na-efe. Ọzọ bụ ka ndị na-amaghị wee mara ọzọ wee ngwa ịgbasa ozi ọma gaa mba niile
ime ka ụwa niile pụọ n'oru ime mmụọ esojara Africans ọṅụ ga-ejobi anyị n'ime ala Igbo n'ime Africa ya gazie na mmechi ka anyị chighata azụ ka anyị kpọọ ife anyị ife ka anyị fee Chineke anyị n'ụdị onye amala o nyere anyị ekwesịla na nke gị jọrọ njọ ekwesịla ka eduhie gị abịa kọọ ọrụ so niile efife agbanwere ife atụrụ atụ n'iji ọfọ nzu na-edobere mfe Chineke ka m jụọ n'ofe nsọ na-ewere religion ọ dị ife agbanwere dewere ebe ahụ mana o nwere ofe nsọ ndị a bịara abịa ịbịaru ebe anyị afụ nwaanyị onye ọcha akpụrụ akpụ ihe nwoke onye ọcha akpụrụ akpụ ihe afụ cross bịa want to tell us before I stop ogene bụ ọfọ na okwu ogene bụ cross. We must know this. We must know the difference. The tutelage and the cross. C-R-O-S-S. Also, cross, meaning burden, crucifix, and death. Burden, crucifix, and death. Are you for the man? Okay. Give me about 4. The symbol of truth and justice, no matter the law of karma, the law of retributive justice, the law of clemency, the law of action and reaction, because every action has equal and opposite reactions. The law of return, onye mewuru ibe ọwa ife ọjọọ onye jebe napụghị eziokwu were okwu anyị gị napụghị ndụ were ọnwụ nye anyị. Cross signify burden, crucifix, and death. While your tutelage is known as or always symbolize the staff of authority, truth and justice, equity and fairness. Are we for them? Onye bi ibe ebili, onye nwere na nwanne nke bụ iwu Chineke, sị nwanne na a ga-eji ya n'eziokwu a, metụ ya ka tie, metụ onye ahụ ga-asị nwanne na a ga-eji ya n'eziokwu a. N'olu Chineke anyị. Ndụ dị otu a bụ ihe mgbu nke obi na ibu uru nke ime mmụọ nke abụọ. Anyị ga-esi anya n'ọdịda olu ebe anyị ebighị ọjọọ n'obi otu abụọ ihe mgbu nke obi n'ibu ọrụ ime mmụọ. Ala anyị efuo, akụ anyị agwụwo n'ihi okpukpe ọjọọ n'ọtụtụ arọ nke gafesịrị, ụfọdụ nọ n'oru ime mmụọ nke ikpeazụ. Ala anyị efuo, akụ anyị agwụwo n'ihi okpukpe ọjọọ n'ọtụtụ arọ nke gafesịrị, ụfọdụ nọ n'oru ka
ezi Chukwu nna dị nsọ chinwe ndụ nara ekele ezi onye nwe anyị bụ ụmụ ga-ada n'ụkwụ ala nsọ gị dịka nwa na-ada n'ụkwụ nna ya wee na-enye gị ekele n'ihi ohere ọma nke i nyere anyị bụ nke anyị wee kwuo okwu ndụmọdụ nke a na nke anyị wee n'okwu ndụmọdụ nke a Ezinna anyị mara okwu gị ibe ife nye mkpụrụ obi chọrọ eziokwu nna m mee ka ife mmụọ nsọ nwụwa na-akọ na uche anyị ka anyị wee malite chere echiche ọma na ejide ọjọọ nna nyere ịdị ike anyị aka ka anyị wee họrọ nke ka mma ezi Chukwu mee ka okwu a baa na ntị ma nwunye ntị egwere ife ya akọ na uche n'ime izu oke gị nyere ịdị ike anyị aka ma anyị nwere akụrị nke ndụ anyị ka anyị nwewere okwu ka anyị nụrụ ụbọchị taa wee na-abịa n'iru ụzọ na-efe ofe n'ụzọ dị mma n'ụzọ doro anyị anya dịka nna anyị fafere gị wee gọzie fa ezi onye nwe anyị na-arịọ gị mee ka ozi ọma nke ofe nsọ otu chi bụrụ ife ga-agbasa na mba niile nke ụwa n'ihi na ọ bụ naanị ya bụ ozi ọma nke ga-ebute udo n'ụwa niile ezi onye nwe anyị nyere ịdị ike anyị aka ka anyị wee fee ime mmụọ na eziokwu ma Josef na n'etiti ụmụ mmadụ ugbu a na mgbe niile ebighị ebi. Because I have to walk. Let me walk. Open it. Turn it. Ana. Yagazie. Biko ka abụ n'ọtọ ka anyị jikọọ aka ọnụ wagharịa ụzọ ndụ ụzọ ogologo ndụ na ụzọ arụ ike ọma. Ịma na ọ bụrụ ndị ụka ọbịa ndị eriri eri fa ga-eji afa iyọch or whatever name they like wee waa keeki ya na anyị ga-eji eziokwu na ndụ wee waa ya. Ọ gịnị bụ eziokwu na ndụ? Ọfọ na ogu. So ọ na-asụpụ ya na ọ fee onye ọ na-etinye ọ egbuwa ya. Ya gazie ụzọ ogologo ndụ, ụzọ arụ ike ọma, ụzọ ọganiru ọma, ụzọ amamife n'elu amamife, ụzọ nwere onwe n'elu nwere onwe, obi amara n'elu obi amara. Anyị mana dịka anyị na-awa elu ụzọ a taa, adọmwa ya afụ na Nkwọ, adọmwa ya afụ na Eke, adọmwa ya afụ na Orie, adọmwa ya afụ na Afọ, afụdọmwa ya afụ na Nkwọ, n'afịa n'ụbọchị n'anọ, adọmwa na-abịa afọ gị. Bido taa, eji afa gị ma afọ otutu gị ma afa chi gị wee pụọ ije ọjọọ, ọdachi ga-anwụnye n'ụzọ. Onye ọna fụrụ ifeọma bịara gị iwe gị were obi ọtụrụ ma ọmụọ ka kwụmụ udere mụọ ọgwụ oteta ụlọ ọkpụrụ iru osisi anya onye tinye nnu ọgbata olugbo ya afọ efe wee mere ife ofe ka o telata ga ifụ. Taa anyị na-awagara ụzọ a ọ bụ ọgwụ nzu ndị a na-esi nri aja a na-agwọ n'isi gị. Ije ọjọọ niile, okwu ọjọọ niile fa na-ekwu n'isi gị taa ka a na-ewepụ ya. Maka na ọkpa nsị ma ọkpa ji ebi na aka nsị aka ji ya barịrị ya ọnụ. Maka ọ na-eme dị ochitecha n'elu nkwu o butuo osutu ya ọnụ. O ji eme nwaanyị techa ofe o butuo ya na-enye nnu wezi ọkpa nsị ọkpa ji ebi nọ nwata ya na-enye nnu. Anyị sị ka anyị na-awaghị ụzọ ya taa n'ime omenala ị na-eme na ozi ọmụ ị na-eje na ọkpa ọnwa ya na-alụ ihe arụkọta ya kakaka ya amaghị jijiji ya amaghị. Anyị sị ka anyị na-awaghị ụzọ ya taa
ịpụọ na Nkwọ, ịpụọ na Eke, ịpụọ na Orie, ịpụọ na Afọ, ijejeti ije ọjọọ. Maka na mbọsị jọrọ ụkwụ anyị apụghị ama, ọ pụghapụ ga ekecha na ana mma. A sị m onye fụrụ Ifeọma bịara nwa ọṅụ n'obi Ifeọma nke erute ya aka. Ma onye si vidio na anyị ga-anọwuri ya, onye si vidio na ya adụwuri ya, maka ọ na-eme ụbalị ticha imi ọnọcha na ahụ ya. Onye eme ite sụchọ ọsọ onwe, onye eme abụke gbacha aja were isi chụọ. Onye si na ndụ na-agụ agụ ka ewepụ ya, onye were ndụ ka enye ọnwụ n'aka, maka ya m ụzọ dị niile ka ọ na-abịa. A na m efu ncheta nwa gị ọzọ ga na akwụkwọ ya. A sị na nji n'afa ndị nchụaja niile nọ n'ebe a, na afa ndị nze na ọzọ nọ n'ebe a, na afa nwoke ma nwaanyị nọ n'ebe a, were asị na ka were oke enwetara ụzọ ndụ n'Orie, enwegoro ụzọ ndụ na Afọ. Webiri aka. Cheta na ife agụ ụfọ. I start. Ọ fi ọfọ akwụkwọ aka ebe a.
Hụrịta n'anya ụmụnne m hụrịta ụna-akpọna ogbodasị ụmụnne m hụrịta n'anya hụrịta n'anya ụmụnne hụrịta n'anya